ka m kwetara ndị na-eje ego metụta elu ndị ba na-edozibu onye ga-ewe abịa nna ha ya zụ ejegodi bagbụ elugodi na-ebu ogidi anyị ụlọ ibu nnukwu ebe chasịkwala eto ahụ ese na-akwali ka emere akwali ọmụmụ ụmụ okpu na-akwali ọmụmụ ụmụ okpu akwali ọmụmụ ụmụ okpu ọnya ka ada anyị kwere nkwa ada anyị ihe ọma Bridget Nwibe ọnya ka ekwere nkwa o kwere nkwa ya ka ọ bịa sielie ite tata wee jee rifulie iri ya o nyere obodo anyị akwaba ọmụmụ vuru ọmụmụ banyere ya aka ọkwụgbogo ụgwọ nye ọjị o nyere ọjị omenala ụmụ okpu ọka niile o nyere ọjị nwere nsogbu na ọ ga-agazili ọ gazigoli agazi maka onye mechere enye onye mba a na-akwa eri o mechere enye itukwa na a na-akwa eri ọ so anyị bụ ụmụ okpere nnakwe na ụmụ naanụ anyị na-eri na ụmụ ọga ụmụ ọchị ajala ụmụ egbe ọka anyị na-eri ịbụraba na ime ibe dị mma mgbe ọbụla unu abịara eme enyi nke ebe